Ụmụaka ndewonu. Aha m bụ Ada Agụ. Mkpụrụ okwu anyị nwere ịmụta bụ Chere. Bịa. Ada Agụ, gịnị ka ị na-eme ebe a? Ana m ahazi n'ihe onyonyo nke anyị nwere n'ụbọchị taa. Biko, emela mkpọtụ, achọrọ m ịgwa ụmụaka okwu. Mba. Ada, ichetezikwara na ọmụ abụ ọkpara. O kwesịrị ịwụ mụnwa bụ onye ga-agwa ụmụaka okwu n'ụbọchị nke taa. Ụmụaka, ihe m ga-akụziri unu n'ụbọchị taa bụ kedu ihe na-eme ebe a? Biko butuo, anyị na-ama njakịrị. Kedu ihe nke a pụtara? Ọ bụ na amaghị na ihe a bụ ihe onyonyo m? Anyị ma na ọ bụ ihe onyonyo gị, mana ọkwa gị bụ ọdụdụ nwa anyị nwedere n'ụlọ a. Ị kwesịrị ichekwanụ ka ụmụnne gị sonyekwara gị metụkwanụ ya bụ ihe ị na-eme. Biko unu hapụkwanụ m ka m mee ihe onyonyo m n'udo. Ọkpara nne m, biko hapụ nwanne anyị nke obere. Ihe a bụ ihe onyonyo ya. Rapụ ya ka ọ lụọ ọrụ ya dịka ọ kwesịrị. Nna ahụ, biko gawa n'iru. Ada nne m imeela. Ụmụaka ndewonu. Aka m bụkwa ezigbo enyi unu Maazi Agụ. Ama m na ọ ga na-agbagwoju unu anya na na-ajụ onwe unu, kedu ihe meziri ndị a ji bịa dịka ha na-enye Maazi Agụ nsogbu n'ụbọchị taa? Nke bụ eziokwu bụ na nwanne m, ụmụnne m nke ọkpara na Ada hapụrụ ihe niile ha na-eme nnọọ sị ka ha bịa lete m n'ụbọchị nke taa. N'ihi na ha bịara ka ha lete m. Biko Ada nne na ọkpara, biko gawazienụ o. Ụmụaka, achọ m ka uche unu pụọ n'ihe a na-eme o. Ebe ọ bụ na ụmụnne m bịara ebe a bịa na-aha m ahụ, ọ dị ka a ga-ewerezi mkpụrụ okwu ọhụụ nke a ga-eme maka ya n'ụbọchị nke taa. Ka anyị kpọọ ya nwanne. Ọ ga-aka mma ma ọ bụrụ na anyị mụta maka mkpụrụ okwu ọhụụ nke a na-akpọ nwanne. A sị na mkpụrụ okwu ọhụụ anyị ga-amụta maka ya n'ụbọchị nke taa bụ gịnị? Nwanne. Asị m na ọ bụ gịnị? Nwanne. Ọ ga na-agbagwoju n'anya maka ama m na o nwere ike ụfọdụ n'ime unu nwere nwanne nwoke ma nwanne nwaanyị dịka m si nwee. O nwekwara ike ụfọdụ n'ime unu nwere ike bụrụ naanị otu nwanne na nna unu ji. Mana unu nwere ndị enyi, nwekwa ndị metụtara unu, ndị nke bụ ụmụnne nne maọbụ nna unu. Ama m na nke a ga na-eme ka unu na-ajụ onwe unu, kedu ihe meziri nwanne bụrụ ihe pụrụ iche? Nke bụ eziokwu bụ na nwanne bụ otu maọbụ karịa n'ime ndị nke otu nne na nna maọbụ otu nne maọbụ otu nna mụrụ. Ihe m na-ekwu bụ na nwanne bụ otu maọbụ karịa n'ime ndị nke otu nne na nna mụrụ maọbụ ndị nke otu nne maọbụ otu nna mụrụ. Ya bụ na ihe na-eme ka mmadụ bụrụ nwanne mmadụ bụ na otu nne na nna ga-amụkọ ha, ma ọ bụkwanụ otu nne maọbụ otu nna amụọ ha. Nke a pụtara na mmadụ na-abụ nwanne ibe ya ma ọ bụrụ na ha si n'otu ezinụlọ wee pụta. Ihe ọzọ bụkwa na oge ụfọdụ, ọtụtụ mgbe, ụmụnne na-eyikarị onwe ha. Ama m na o nwere ike isi na ọkpara anyị yigwara m. Ụfọdụ ndị na-asị m, Maazi Agụ, iyigbara nwanne gị nke nnukwu. Ihe ọzọkwa, enwekwara ndị nke na-abụ ejima, ya bụ ndị nke na-eyi onwe ha. Mana mkpụrụ okwu anyị na-eme maka ya taa bụ nwanne, ọ bụghị ejima. N'ihi nke a, agaghị m akọwacha maka ejima na na-aghọta ihe anyị na-ekwu. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na abịa n'ezinụlọ, ụmụnne nwere ọtụtụ ọrụ ha na-arụkwa. Nwanne gị nwere ọtụtụ ihe ọ na-emere gị nke ị na-amaghị. Nwanne gị bụ ofu onye gị na ya ga na-egwuri egwu asịkarị nnọọ na inwe gị ndị enyi. N'ihi na mgbe ọbụla ihicha ụra tete, ị ga-ahụ nwanne gị n'akụkụ gị. Nwanne gị bụ ndị ga-agbachitere gị ọgụ ma o nwee ka ihe si mee. Nwanne gị bụ onye ga-echekwawa gị. Nwanne gị enweghị ike ịnọ ihe ọjọọ ya emee gị.
ihe m chọrọ ịgwa unu bụ na n'ụwa onye ejikwala nwanne ya egwu o, maka na o nwere ike otu ụbọchị ndị enyi gị asị mba na ha achọghị ka gị na ha mekọọ ihe ọzọ, mana nwanne gị ga-abụ nwanne gị n'agbanyeghị ihe ọbụla o. Ya mere biko gị nwata nwoke gị nwata nwaanyị nwere ụmụnne, asịkwara nnọọ na ị nwee nwanne, ị ga-agba mbọ ka ịhụ na onye ọbụla gị na ya na-emekọ ihe na ị ga-abụ ezigbo mmadụ nyere onye ahụ, na ị ga na-akwado ya, na ị ga na-enye ya ihe ma ọwụ na inwe, na ị ga na-emekwara ya ihe ọma, nwere ya obi sarịsarị. Gị onye nke nwekwara nwanne, gbaa mbọ hụ na ị wee ezigbo nwanne nyere ụmụnne gị o, ka ọ ga-abụ n'ọdịnihu mgbe ọbụla ekwutere maka gị, naanị obi ụtọ na ọṅụ ga-abụ ihe ga-eju ha obi. Ama m na ihe ndị a m kwuru doro unu anya nke ọma, ama m na ihe ndị a m kwuru bara unu isi nke ọma. Ya mere ọwụ na ịlara obe nne gị na nna gị n'ụbọchị nke taa, bido letewe nwanne gị anya nke ọma, bido mewe nwanne gị ka obi na-adị ya mma, ka ezinụlọ unu nwee ike wụrụ nke udo na ọṅụ ga-adịkwa n'ime ya o. Echefukwala ịgwa nne gị na nna gị ihe ị mụtara n'ụbọchị nke taa n'aka Maazi Agụ na Nwaada Agụ na Ọkpara Agụ. Ruo mgbe ọzọ m ga-abịakwa iwetara unu mmụta dị ụtọ agba ọzọ. Aka m bụkwa ezi enyi unu Maazi Agụ, na-asị unu na ọ dịnụ mma o.